Asalugo. Ti o mefu n'anya batago. Victoria. Otu aka isa nabata onye mere isi gị. Amazaghị gị. Azara m gị. Makwa ego na-emefu n'isi gị. Ya mmefute ego a na-emefu n'isi gị mana mmerụ mekwu ma ọ bete ma ọjị ọ bụrụ ụta gị sasị m nnọọ. Ama m ị na-achọ ego enye gị iru. Nwee dị m oge ahụ. Ịnụgo? Victoria, ya mgbagharị tinyere ihe m gbanyere obodo a. Ịma na anya atọ ndị Lagos mma. Ịmakwa ụdị okpo ugbo m taka. Ọ bụrụ ụta gị anabata m. Douglas, kedu otu isi chọrọ ka m si nabata gị? Ka mmadụ be enyi. Douglas, kedu ihe ọ dị? Nke eji eme ihe onyonyo ka ọ dị m. Ya na ịmanyekwu m nri ka nri. Ọ bụrụ na onye ka ị chọrọ ka ile ịnọta ala ndị butere gị n'esichago m nri. Onye mụ na nwere nzukọ echi maka ịchọ ọrụ. Ka anyị jikwa foto ya eme? Ana m enyocha na ya agụ maka ya. Maka ada ama. Aghọta m. Ọ bụrụ maka ụlọ ọrụ ka kwesịrị na-agụ. Ka anyị na-agụzi maka nwoke mmadụ. Ha ncha bụ n'ofu ihe. Onye ọbụla na-achọ ọrụ ebe ọbụla kwesịrị ike inyocha ma ụlọ ọrụ ma onye isi ụlọ ọrụ. Ịgụtịcha maka ha wee kwadobe. Ọnụgo nwaanyị? Mba. Iche na ọ mara mma? Ha, ịnụkwa ajụjụ. Nene ya nọ. Onye ọma hụ gị mma n'anya. Fụkwasọ mma nwoke na-ene n'anya ya. Nke ọzọ ọnụ ya. Ọ malụ mma o. Ha! Simon! O kwesịrị ka ifu ihu gị nnọọ. Ọ dịghị ka mara emenwu dị ihe anụnwa. Abụrụ na m ụdị mmadụ ahụ nọ. Naanị ya jikọ mụ na nwoke abụọ ọrụ. Ọ gwụcha ọrụ. Mụ nwa Doris abụrụ m ụdị mmadụ ahụ. Madụkwa nwaanyị enu. Douglas, if everything. Yeah. Douglas, gịnị ka ị na-achọ n'ekwentị m? Mụ na-achọ ihe n'ekwentị gị. Douglas, kedu ihe ị na-achọ n'ekwentị m? Ejidegokwa nke na-asị asị. Gịnị ka ị na-enyocha? Itinye imi gị ebe a ka ọnụ gị ka anya gị ka ị tinyere ebe a? Mgbe m chọrọ ịkpọ mmadụ n'ekwentị mana ego ajọ na nke m si ka m jiri nke gị. Douglas, onweghị onye kpọrọ n'ekwentị m. Kedu ihe iji ekwentị m eme, Douglas? Gịnị ka ị na-achọ? Gịnị ka ị na-achọ? Victoria, kedu ihe gị na-ada akpa n'ekwentị? Ma ọ bụ ị na-achị. Na-akpịa, na-achị.
Douglas. Enwe ha ọrụ. Ikwe ha ka nrụ ọrụ. Mgbe ọbụla ncha niile pụtanụ na sọsọ manọdụ. Kedu ihe ọzọ chere na-eme? Ọ na social media ka na-anọ. Ana m ebe a wee nne ihe nkiri na-amụ amụ na-enwe obi aṅụrị. Douglas. Ma akpọkwanụ nke a gị. Ọ nchekwaba ka na-echekwa ezinụlọ m. Ị na-echekwa ezinụlọ gị. Ọ bụrụkwa sọsọ ofu onye na-echekwa ezinụlọ. Ọ mmadụ na-abụ na-echekwa ezinụlọ. Kekwani na-eborogodo m. Nsị gị weta ekwentị gị ka mfụ. Ị ga-eweta ya? Ka ya dịkwara ebe ahụ. Nwere m na-ezo. Ama ezigbo di. Nye m ekwentị gị. Nye m ekwentị gị. Ekwentị m. Mazụkwa n'ebe ntụgba ya. Ejikwa m enata. Douglas, negodu maya. Ne maya. Iri ngo onye nzuzu. Ekwentị nwa ka m na-ajụ. Ka m ejikwa ya bụ ekwentị tata. Douglas. Ejikwa m ya bụ ekwentị. Douglas. Douglas. Vicky. Chọọ n'ime akpa akwa gị. Akpa akwa m. Ya nke dị n'ime ebe a. Douglas. Chọọ n'ime akpa akwa gị. Ọ dị ọkwanụ na nka. Oh! Na ihe nwa na-achọ. Mana Victoria, ihe agbakwa n'ụlọ. Ọgba ọzụzụ ka echefuo n'ihe ahụ. Douglas. Tata bụ ụbọchị izizi nna sị gị nye m ekwentị gị ka mfụ. Chere mgbe m nechalụ ngwa gị na ọbara uru ka ọ na ọbara uru. Nye m ekwentị gị kpọchiri akpọchi. Nene ya ọzọ. Douglas. Ekwentị gị kpọchiri akpọchi. Kedu akara eji akpọpịa? Ai, ọ ya nsogbu kịta o. Amasịkwa m akara njigbochi ya. Ọ dịkwa m kemedere ebe a. Douglas, negodu m anya. Eyiri nke onye nzuzu. Adịghị ka isi na-emebi m. Ọkwa ifo gị. Ị ga-emechafu ihe mere onwe gị. Zuzube! Biko ọkwa na mamọrọ. Just na nzacha na ekwentị ya. Victoria, echitego m aka n'ebe akpọpe ekwentị a. Ọ ncheta ọmụmụ gị. Mrs. Nene. Douglas, eyiri nke onye nzuzu. Ọkwa emego m ihe ikwu. Kpachara anya gị o. Kpacharakwa anya gị. Victoria, gịnị na-afịakwa? Akọnuche na-enye ya nsogbu. O che na na-eme ihe ọ na-eme. Kedụkwa nke bụ akọnuche na-enye m nsogbu? Douglas, i chere ma mmadụ na ị na-agba n'iro na ị na-achụgharị ụmụ nwaanyị? Victoria, gbara ọgwụ gị ṅụọ. Douglas, Victoria, unu ga-amụta ịtụkwasị onwe unu obi. Ọ na-adị mmadụ na nwunye inwe ekworo n'etiti onwe ha, mana unu ekwena ka o butere unu nsogbu. Eziokwu, mụ na Simon na-enwe ụdị nsogbu a, mana anyị ekpezigozi. Mba, ekweghị m. Obi adịrọ m mma. Kedu ihe o ji afịa ahụ inye ụmụ nwaanyị obi ụtọ? Ọkwa Victoria si m kpọpe ekwentị m. Akpọpego m ya kịta ọ bụla okwu. Victoria, eziokwu na ejuru ya ka nene ekwentị ya? Asị m ya ka nene ekwentị ya. O bụ ụzọ nene nke m. O ruzie mgbe esi aka nene nke ya, o chefuzie ihe o ji kpochie ekwentị ya. Ngwa ọ bụ na ya na-ebute nsogbu. Nene ya. Onye na-akpọ? Fọkụnaiza.
Kedu ihe o ji akpọkwa nne gị maka ihe na-akụ? Mba, ka nza ya. Ka mara ihe o ji akpọ. Obi m kekwanụ. Ke ka gị n'ụzọ si je taa? Aka m na-atụkwanye ego nwee isi ya akwụnyere m. Biko merụ m nna. Obi m nọkwa ebe a. Anọ m ebe ewu anọ m ebe a. Mụ na nwunye m na-ege ntị ma Simon ma Doris anyị nọ ebe a na-ege ntị. Atụrụ m ọganaiza azụkwa gị azụ. Ndo emecha ka mkpọchi ya gị. Emechi ebe Bongo, biko gbaghara m. Ọkwa na ekwensu. Biko ekwekwana ka ekwensu bata n'etiti mụ na gị. Ọkwa na ekwensu bịa nwata nwaanyị nwa n'isi. O ji wee kpọwa m n'ụdịrị oge ahụ. Biko mbọ sọsọ ma mkpọsị m n'ụdịrị oge ahụ. Biko gbaghara m. Dọkịta m. Nsogbu adịghị. Agbagharịgo m gị. Asị gị gaa tinele anya. Victoria, ịchọ ka m kweta na ịgba arụgo m. Mba Victoria, ị na-agba mba, ị na-ewe iwe, ị na-akwa na-etikasị ebe niile, ịchọ ka m kweta na ịgba arụgo m. Dọkịta m. Di m ọma, oke di m, obi m. Agbagharịgo m gị, bịa tinele anya. Mba, ọ bụrụ m nwa ga-adaba n'ụdị ọnwa. Ụtụtụ elugo. Cheregodi, ọ nịnụ oche aka ịrahụ? Maka gịnị kwanụ? Victoria ọ chụpụsị gị n'ime ụlọ? Sai ụjọ na-atụ m na Victoria nwere ike ibigbu m n'ụlọ maka ime n'abalị. Douglas, ọ dị nnọọ ka ekwensu ọchị ịkpọ ọkụ n'abalị ahụ. Ị wuru onwe gị n'ala. Sai atazina m ụta. Na m ata gị ụta gịnị kwanụ? Ihe m na-achọ onwe ihe nwere ike ime ka hichapụ ihere n'ihu gị. Sai ọ bụrụgodị nke a na-agwa m isi. Ihe bụ nsogbu kịta bụ na Victoria adịghị ewede iwe, ọ na-aba mba, ọ na-agba ụdịrị ihe a mee, o tikarị ebe niile, tikasị ebe niile, ya sasị ebe niile, mana kịta enweghị ihe ọ na-eme. Ọ dị mma. Ọ dịghị mma, ha adịghị ka ọ bụ. O nwere ike ụgbọala ziga ọsịsọ. Sai, ama m ụmụ nwaanyị ada agba ala ọsịsọ. Victoria ka na-achị ihe ọ ga-eme m ga-afụ m ụfụ. Ngwanụ, ka ị chọziri ime kịta? Sai nwa mama, biko nyere m aka ya ọnụ Doris nwunye ka ọ ya ọlụ m Victoria ka ma ka udo aga dị. Mba, ị ga-eji aka gị yọọ Doris na mụnwa ka m jụọ o. Sai ihe anyị chọrọ ya bụ n'ụlọ. Mba, ọ ka m pụọ n'ezi ka m gbata mmiri butere gị. Ịbatakwa fụ ozu. Ọmụ asọ gị ọnwa na-ero ihe ezuzu so ndị.
Douglas, biko enyezina m nsogbu. Ana m akwado ịkwa ị na-egbu m oge. A sị na mmanya oge aka. Gaa ji isi gị kotere onwe gị nsogbu. Ọ bụ na akọlụ ekwensu. Ekwuzina biko. Ebo na ekwensu ihe ọ na-emerụ. Ịchọkwanye ka m kwuo. Ịchọkasị na akọlụ Chukwu. Ọ akọlụ ekwensu. Ọ ekwensu aka nwata nwaanyị ewu vulcanize nwa ịkpọ n'udu n'oge nwa. Biko gbalụ nụ. Douglas, kweta na ihe imerụ dị njọ. Gakwuru nwunye gị, yọọ ya mgbaghara, gwa ya na ịma mmezi ọzọ na ị ga-agbanwe. Ọ ga-agụkwa ahụ. Ọ ga-afịa ahụ. Ọkụnwa na Victoria fụrụ gị n'anya. O mego ịnata mgbaghara ya ejidere gị mfe. Ka ihe chọzi ka nne. Gị bụ n'ihi na-emekwa Gịnị ka mme? Gị na-emekwa ka ị gbaalụgo m mana ị gbaalụbe m. Ka isi ma na m agbarụbe gị. Otu isi eme na otu isi akpa agwa. Douglas, ọkwa akọnuche gị na-ama gị ikpe. Mana ya ogonu gị mgbaalụ. Mana m agbagharụgonu gị. Ka ị chọzikwa n'ime. Douglas, kedu iche na ya ka nchọ ime? Ichere maka na ị na-agba n'iru ka mụnwa bụ Victoria ga-agba n'iru. Enwere m ugwu. Ka ị chọzikwa n'ime maka otu isi akpa agwa ị na-akpaza agwa ka na-enwe ihe mee. Ka ị chọzikwa n'ime. Wow. Ọ gị ka m na-eche. Ị gbanwee nne m? Ka e kisi malụ. Kedu iji gbanwee nne m? Ọ nke gị ka mma. Ị na-erizi nne? Victoria, ama m na ị ma na m ga-agbanwe nne gị. Onye akpata iji wee tie m ọgwụ na nne. Kedu ihe na-akọ eri di ha? Ngwa. Nna. Shina nke anyị. Kedu iji weche na nchọ igbu gị, Douglas? Victoria, nwaanyị na-emekwa nwayọ nwayọ. Ogwenye obu n'obi. Ogwenye obu n'obi o. Negodu m anya. Mba, negodu m anya otu a ndị. Ọ dị gị ka machi ịbụ nwaanyị ajadu. Nchọgodo ibu gị, ọ bụ ọkịta. Victoria, ka njikene gị. Ka ị kpata na ide ewe iwe. Ide anụ ọgụ, ide aba mba.
Ka na-eme? Victoria. Doris, man, supone bi na wuli na ezu. No na, Victoria. Oda abade mba. Ihe kwa ya mba alụ ka nsi gwa gị. Ayomia. Kwe nkwa na ịma mmezi ọzọ. Ekwemia. Ịma mmekwanye ọzọ n'eziokwu. Doris, mma nwụ ike. Azịza ga-amasị ha, Douglas. O mma mmezi ọzọ, mma agbanwe. Ọzọgodo ịbụ onye ọfụ. Nsogbu adịrọ. Enye m agwụ ya okwu. Mana Douglas, emezikwana ya ọzọ maka oge ọzọ nwere ike ọma nge m ntị. Mmanya ọkwa gị aka oge ọzọ. Ebe ka ọ nọ? Victoria. Yes. Ojema. Keko ụbọchị gị siga. Fadro mana anyị na-anwanụ. Ke maka gị na nwanyị vulcanizer. Nne m, achọghị m ị na-eche ihe ahụ mkpofugo m ya. Mana gịnị na-emede Douglas? Oge ọbụla ọ na-eche nnọọ na o nwere ajọ ihe chọrọ ime ya. Ọ dị mma ya chebe otu ahụ. Mana o nwere ajọ ihe chọrọ ime ya n'eziokwu. Doris. Onwedị ihe nche ime, onwedị ihe mbụ ike agwụgo m. O mee nke izizi, mee nke ịbụọ, mee nke ịtọ, mee nke ịnọ, na-etisa mkpu. Kịta asị nka njize nwaanyị sobia ka mmanụ ọ ga-agbanwe onwe ya. Ịkwa gị eziokwu, egwu na-atụ Douglas, ezigbote egwu na-atụ ya. Ọ dịkwu nka ọ ga-agbanwe. Ọ ma na ọ mere ezigbote ihe ọjọọ, amapụ na ọ ga-agbanwe. Igwe ahụ tụbịa, ya tụsie ya ike. Mana ịkwa gị eziokwu, o nwere ofu ihe nne m gwara m. Ọ sị m na abịa na alụmdi na nwunye na onwekwa na ezinụlọ ọbụla zuru oke. Na naanị ihe ị ga-afụ bụ mmadụ na-abụ na-ezuru oke kwechikọta unu kwechie na ha ga-afụrịrị onwe ha n'anya. Ihe ọbụla emene, ha ya-afụ onwe ha n'anya. Eziokwu. Ihe a nne gị gwara gị, o mere emi. Douglas, kesi ihe ji gị pụtaban? Ana m enweta mmanya. Douglas, ekwentị mmadụ na-akpọ gị n'ekwentị. Kapịnta. Douglas. Nwanna. Daalụ. Onye kapịnta na-akpọ gị. Ama m n'oge. Nsị ka ngwa gị na enyi gị oke anyị si ka enye m ọrụ. Onye ezikwa m ọrụ. Oh, Emeka. O nwekwana nke ije Emeka si wee dị. Mana mfe ya m ga-agwa ya ka gịnị afọ. Ọ dị m ngwanụ. Baraco.